Rama's Health and Spiritual Care Foundation ewubego nzukọ ekpere nke bụ ọpụrụ iche nke akpọrọ Liberation Temple of Absolute God. O mebụrụ ya bụ nzukọ ekpere iji wee kụziri ụmụ ụwa ka esi eji mkpọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ya dị iche iche, ya na iji wee kụziri ka anyị ga-esi wewere onyinye amara Chineke nyere anyị wee lụọ ọrụ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ị nwere ọkpụkpọ oku site n'aka Chineke mana ị mara ka ị ga-esi wee bido. Oge akara aka eruola, naanị gị gbara bịa na Rama's Health and Spiritual Care Foundation nke n'uru ọfọrụ nri Anọcha Local Government. N'ebe ahụ ka Prophet Dr. Ramas Ezeoba Akajọfọ ndị Igbo gburugburu ga-anọ kụzielu ụmụ ụwa ka ga-esi wee natịla ọma n'aka Chineke. Ọ na-enwe nzukọ ekpere kwa Fraịde ikpeazụ n'ọnwa ọbụla. Ọ na-amalite n'elekere iri nke ụtụtụ wee nye ebe ọzizi wee nye ebe nkụzi dị iche iche wee lụọ n'ọkụ elekere isi nke mgbede. Ọ bụ na ị bụ onye ozi Chineke, ị nwere ọkpụkpọ oku si n'aka Chineke ma ị mara ka ị ga-esi bido, gbara obi aba na Chineke wepụta ego onye nkụzi. Ọ bụ na ị nọ n'ebe dị anya na enwere ike ịbịa nwụ, ị nwere ike ịkụtụrụ Prophet Dr. Ramas n'ekwentị 07. Obunu batakwana ịma na ndị Igbo ị na-afụ ndị Igbo ọbụla falụju ụlọ falụnye obi, falụju ụlọ falụnye obi. Ebe a bụ obi nke ndị iti na-akpọ palas. Ebe a na-anọ na-akparịta nkata, ebe a ka a na-anọkwa na-anabata ndị ọbịa dị iche iche. Obodo unu batara ebe a bụ n'Umri, unu ma na ọ bụ Umri, the ancestral home of all Igbos. And ebe a ka ihe unu na-arụ taa, which is medicine bido. Ndị Nri bụ ndị bidogodo na-akpọ ọgwụ ife a na-akpọ alternative medicine, na-agwọ ndị mmadụ with our traditional therapy, herbs, trees, roots and barks. They started it before the birth of Christ, over more than 4,000 years or 2,000 years ago. Before even the introduction of medical schools, the pharmacies and other things, we started, we are the alchemists, or the who can change the basic mental into gold. Ndị Nri na-akpọ alụ, kwa na-aga na-eme cleansings and everything. Ndị Nri sisi atụfuzuru ụmụ ejima, ụmụada ndị a na ụmụaka, ụmụdụwafọ. Ndị Nri kwụsịtara all those things before the birth of Christianity and other things. We started doing the work of missionary, early missionaries. Ndị bụ pathfinder, enwere obodo dịka obodo na niile unu si je, asị na enwe ndị ụmụ Nri nọ na part of asị na ndị a bụ ndị ụmụ Nri, napasị na ụmụ Nri, napasị na obodo niile nọ na ndị Igbo. They associated with Nri dynasty. So ọ bụ Nri akụ unu bata taa, anyị jikwara m obi ọcha anabata unu. Abata na Nri, ife ndị Nri ji anabata mmadụ izizi bụ nzu. Ife nzu a na-egosi bụ obi ọcha, na ọ nabatara open heart. Nzu ka anyị ebu ụzọ, nzu ka anyị bụ ndị Nri ji akpọkụ Chukwu. That is the God Almighty, Chukwu okike abịam. Nri discover the first soul God, and akpọ Chukwu okike abịam. For other traditional deities, Agwu, Ikenga, or for all these things. So Nzu is what we used to call the Almighty, the Spirit of Almighty. As today we have come, before breaking the kola nut, I will use Nzu to pray to the God Almighty. So this is the Nzu grounded one. So I welcome you all to this Urubu, to this palace. As a name Nzu, where Nabatunu. When I was no ya duru maneke. No ya duru manoye, no ya duru manafo. No one to age school, no can you jina ya makalisi. Now you are not from no one in the whole schools in the world, the whole hospital in the world. Eba ni ilune, onyi bone. Una ogbo una kakasu no. No wo no onyi ba no le se eba lori e wesna igbonya na me. Ama mi fu nkunu. Ya wa ma mi fe dum ma. Una ama the ethics of medicine. All no by name abu all ebele. That's why they established first medical school in Greek. So it's a messy work. But today, obviously, another thing, where women are being abused, where people are being abused. Women make good money. As soon as a deposit, that is not the ethics of medicine. Or even do a check or all will be a better, all on supporter.
onye bụ ife unu na-amụ na ọrụ Kraịst Abraham Christiana Buddha Okami-sama of Japan, the woman that was in the air, all these physicians, even apostles of Christ. I don't know whether people go to Bible school or read your Bible very well. You know that Luke is a beloved physician. And a physician at that time, there's no medical school, is a native doctor. Luke is a beloved physician if you read your Bible proper. And a physician at that time, there's no medical school that time. Is neither a native doctor or an what do you call it, or cultist, or whatever you call it. So you are welcome. It shall be well with all of you. In Jesus' mighty name I pray. Amen. If I go, if ọzọ anyị na-enyekwa ndị ọbịa abụọ ọjị, ndụ nwoke, ndụ nwanyị, dịka etu unu bịara ebe a, ọ bụ na ewepụtara ọjị, ọ bụ na agbara ọjị, mụnwa ama mkpu okwu, ọmụnụ na ama nkari ụka. N'ọhịa bụ ndị Igbo asị n'ọhịa bụ awa ọjị, awa okwu. Etu a nwetara ọjị, ọjị enwere ụkwụ, o nwere aka, mana abịa n'ife omume ọ gaba ije. So biko, ọjị a ka m weta, ma m onye bụ onye isi unu, ka o wepụrụ ndị ọjị ndị skuul unu si ya, ya na awazi ọjị unu kọwa onwe unu. Ngwa, enwere onye ọzọ sikwa na skuul ọzọ abụọ ọkwa ise skuul unu si? N'ala Igbo, anyị na-ekwu asị na o wetara ọjị wetara ndụ. Ana m ekwu onye rapụ ndụ gbawa ndị ilo emegene ndị ile antedie wee sị na ọya dụrụ unu mma ike, na ọya dụrụ unu mma oyi, na ọya dụrụ unu na-ekwe na ise ma ọ bụ na ọya dụrụ unu mma afọ, na ọya dụrụ unu mma nkwọ. Atụ ụkwụ unu ji bịa nke unu ga-eji wee na ya amakarịsa ihe ọma ya emela unu. Ajọ mma ya n'afọ unu, ajọ mmadụ ya n'afọ unu. A sị n'aha Chukwu okike abịa ama, eji m aha Chukwu okike abịa wee na-abịanabata unu si na ọgazigoro unu ya ndị a ka anyị na-ayọ ya lee n'ọfọ. Onye awapụrụ ọjị eche ka e nwere nke na-agara ndị a na ya ndị papa anyị ha ndị gagoro aga dịka David ha Elijah ma Moses, maka na asị na aka mma n'ọnụ Igbo wede ya dị etụọlụ dọpụrụ ndị a ịtọjọ were m ịchọ ntụ ekwenta asị esuo oyibo wee tụọ ọjọ. Onye ka lọya baji eburuburu saa bụrụ nka onye na-atụ asịrị na-eme kesa nnọọ nne ọjị a na-atakwana ya ka a na-eji ose ọjị were atị ya. Enwere ụfọdụ ndị Igbo na-akpe ose nwa akpe ebe ndị a Chineke nyere ya anyị. Ọ bụla doro na ị na-enwe low BP with alligator pepper, ị na-enwe low BP ịta anya unu nwa ndị medical school mamụ na ma about it. Ịta anya ọ na-ebuli BP elu. Ọya ka ị ga na-akpọ before ndị ọcha ebubata na medical school. Anyị na-agwa onwe anyị ọya plen apụtabeghị, moto apụtabeghị, ịnwetazie brik sef, anyị na-agwa onwe anyị ọya tupu ndị ọcha adị. Ọya bụkwa na-agbaji ọjị, anyị na-atụ mmanya. A sị na ọya adụrụ anyị mma eke, ọya adụrụ anyị mma oye, nna anyị sik, nna anyị ọkpara ka nọ n'ike dị ala, nna anyị dọta ike dị ala. Ọ dọta ama ama the whole world, ụmụ niile nọ na Canada na onye adịrị nwoke mma. Skuulu ọnụ ga ụkwụ na ejipụta ya makarịsị ịma na ụmụ nwaanyị na-eji ọmụgwọ, ụmụ nwoke mmanya ọkụ ka a na-ewetara na ọjị. Ụmụ nwaanyị na-eji ọmụgwọ mmanya ntọrịka ebu akpa rice na-etu Chineke siri eke anyị. So nọn efu a na-awọgwa ọjị
Good afternoon, sir. I na-ekene na alụrụ nne ka isi nabata anyị. O tegokwanụ abụ m nwunye gị. Abụ m onye Obosi, ada Obosi, na-anụ m na mgbe ebe a. Be kọleji m na mgbọdụ ebe a. So o tegokwa na-agụ m agụ na-asị kedu mbọsị m na-abata ebe a. Chineke wee nọrọ ebe a n'ụbọchị taa. So obi dị m ụtọ mgbe m gwa Akụnne maka na anyị na-abịa vu mana anyị abịanubere ebe a. Wee bịa na anyị na-abịa ọsị m na anyị ga-nsị ahụ so na anyị nwere ike ịbịa ebe a. Ọsị m ehe na nsị anyị bịazi na-ekwu na ya bụ na ọrụ mmewego na mgbe ọbụla mụ na ụmụ akwụkwọ ịbịa na anyị ga na-abịazi ebe a. So wee na-ekene ndị mụ na ha bụ medical students, ụmụ akwụkwọ na-agụ akwụkwọ maka ọkammụta ihe gbasara ahụ from Chukwuemeka Odumegwu Teaching Hospital. Mụnwa bụ nọọsụ na General Hospital Igbonri, mana ọmụ na-afụ maka ha ma abịa hospital anyị maka ha na-abịaba hospital anyị for their posting. So wee bụ na-abịa agabụ na-abịa anyị na-agabasị ebe dị iche iche. So anyị wee sị na anyị ga-abịa ebe a taa. Anyị wee na-ekene gị ka isi nabata anyị ite obi ọcha o juru anyị afọ. Daalụ sa. Afọ m bụ Chikocha Masị. Abụ m onye Obo na ọbụ na Anambra ebe a. Anyị bụ ụmụakwụkwọ si Chukwuemeka Odumegwu Ojukwu University. So anyị ga-efọ obi dị anya nwere otu esi wee nabata anyị n'ụbọchị akwụkwọ. Anyị bịa ịma ihe ndị a na-eme ebe a mana obodo a. So anyị kwụchazi afọ anyị nwezi ike ịgọzi anyị ihe ndị a na-eme ebe a. Enwezi ajụjụ anyị ga-ajụzi gị ajụzi gị. Nzọba ndị o. Ka anyị jezie n'Obu Ezumezu nya citadel of that wisdom, power, authority, ife niile anyị chọrọ dị n'obodo a. Ka anyị akpọkọta unu na ya bụ okwu ebe a ka anyị ejezi ka anyị gbee uwe unu ụkwụ n'ala. Enwe mmiri anyị na-enye unu wee sị unu nnọọ unu chazie mmiri akọwajara unu ife gbasara obodo. Onye nwezi ajụjụ bido jụba nnọọ. Ọdịdị ka ị na-eche, ọdịdị mụta gị, were okwukwe bịa n'ara masị na ọ karị mma. Dọkịta Ramasị abịawo, o ji ekpere wee bịa ikpepụta ndị nọ n'ọrịa na ndị ekere. Ramas Health and Spiritual Care Foundation ewubego nzukọ ekpere nke bụ ọpụrụ iche nke a kpọrọ Liberation Temple of Absolute God. O mebụrụ ya bụ nzukọ ekpere iji wee kụziri ụmụ ụwa ka esi eji mkpọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ya dị iche iche ya na iji wee kụziri ka anyị ga-esi wewere onyinye amara Chineke nyere anyị wee lụọ ọrụ. Nwanne m nwoke nwanne m nwaanyị ị nwere ọkpụkpọ oku site n'aka Chineke mana ị mara ka ị ga-esi wee bido oge akara ka eruola. Naanị gị gbara bịa na Ramas Health and Spiritual Care Foundation nke n'uru ọfọrụ nri Anọcha Local Government. N'ebe ahụ ka Prọfet Dr. Ramas Ezeọba aka jọfọ ndị Igbo gburugburu ga-anọ kụzielu ụmụ ụwa ka ga-esi na ụlọ bụ ndị ebe skuul ebe Chukwuemeka Odumegwu Ojukwu Nnewi ka ọwụ oke amakụ ebe a. Oke anọ m ụmụ na-arụ ọrụ dị ebube n'ebe afọ ọ na-arụ ọrụ dị ebube because enwere one lady jegolo ebe niile o nwere lumps in the breast. They take a little money and they operate it successfully everything. So ana m ekele unu n'ọrụ ọma na-arụ n'ebe ahụ. So ụmụaka ọbụla na-aga skuul ebe afọ ya mụta nnukwu ife maka na enwere professionals and anyị ji unu eme ọnụ n'ala Igbo niile go to all over the world. Ọ bụ ndị Igbo na-head all the medical hospitals in all over the world. So Chineke nyere anyị amamife. Anyị kpata ndị Lebanon na-atụ egwu mbi ebe onye ọbụla Igbo nọ zụba afịa maka ndị Igbo nwere data amamife. None. Biko ebe a bụ Obu Ezumezu ọfọ Igbo, obi ọfọ pụrụ ọfọ bụ eziokwu maka na ndị manasị ọfọ bụ eziokwu. Ọfọ afọ bụ that the Herod staff that boarded ọfọ ka Aaron ji wee chụọ ụmụ Israel. Ọ bụ na enwere ofu onye unu bụ Sabbatarian unu ma na every year ndị Sabat ndị Israel na-celebrate mgbe ha ji ọfọ wee cross the fa jichi obere osisi n'aka wee cross ọdara fa cross just like that. Afa ka na-emekwa ya wee luo taa every year fa na-celebrate ya. Ebe ọfọ adị epu oge ọbụla ebe niile nọ n'Igbo nwere ọfọ but ọ bụrụ ebe ọbụla ka ọfọ na-epu ọ Chineke na-eme ya. Opu a bụ ebe emeta ebe a na-ekpe ekpere na-azọpụta na-agwọ ya dị iche iche.
ọfọbịa pụọ ebe a wee mezie ya Obu Ezumezu Igbo. Ebe a ka ọ fọpụrụ, ebe a ka ndị Igbo dị iche iche na-abịa akpala ọfọ, ebe a ka ndị Igbo na-abịa omenala dị iche iche, ebe a ka ndị Igbo na-abịa ewere ihe dị iche iche na-ajụ ajụjụ. University of Nigeria Methodist School ụmụ ndị sisters, ndị Reverend fathers, they come to this Obu. And ekele m Chukwu na unu bịakwuo taa. Unu bụ ndị na-agụ maka arụ ike bụ ọka mmụta dị ife gbasara arụ ike, mkpecha na ntụrụndụ na arụ mmadụ. So n'Obu a ejikwa m ntụ wee nabatara unu wee sị na ọ ya atụrụ nwoke mma, ma ha mmụọ nọ na mmụọ nọ n'Obu ọ ya atụrụ unu mma eke, tụrụ unu mma oye, tụrụ unu mma afọ, tụrụ unu mma nkwọ. Chineke nọ n'elu, Chineke nọ na ana m echeta nna anyị bụ Dr. Ikejiani bụ onye nwere skuul nwee nwa ụlọọgwụ dị iche iche ma railway hospital ebute meta obodo niile mmụ ya Canada ma ndị ọcha niile mmụ ya unu ya edu udedo ka Ikejiani. Chineke nọ n'elu, Chineke nọ na Chineke nọ ife ọma ya emela unu. Ụkpụrụ jiba skuul nke unu ya eji bata ya ka mma o. N'etu a ka m ji wee nabata unu n'Obu Ezumezu Igbo wee sị na ọ ya dụrụ unu mma, ọ ya dụrụ ndị niile na-akụziri unu mma, ọ ya dụrụ ndị Igbo niile mma, ọ ya dụrụ gọvanọ anyị Prọfesọ Soludo ọkammụta unu onye ọbụla were anya jee n'Ọnịcha ka ọ bụrụ ife Soludo na-eme n'Ọnịcha. Ọnya ka anyị ji wee kwado ya n'ukwu, ọnya ka anyị ji wee tụọli ya si na nke a bụ nke anyị. Na ọ ya edozi Anambra na ọ bụ ọkammụta, onye bụ ọkammụta prọfesọ abụrụzikwa nwata, onye chekwala ego Naijiria niile na Central Bank abụrụzikwa nwata. Onye ka anyị ji wee si na Soludo Anambra nwekere ndidi na Soludo ya edozikwa n'anyị, Soludo ya emekwa n'anyị anyị nwee ọṅụ. Chineke nọ n'elu, Chineke na mbido ife na-afịa arụ. Ana m ayọ unu na Soludo ya enyekwala unu aka, tinye anya n'ife gbasara medikal, tinye anya n'ife gbasara hospital, tinye anya n'ife gbasara arụ ike, tinye anya n'ife gbasara Anambra niile, maka na ọnya bụ nna nọmba 1 nyewo nne izizi a na-agbakọ na Anambra wee sị na ọ ya adịrị ya mma. Anyị fụrụ ọrụ ọma ọ na-alụ wee sị na ya nwe ọrụ ọma ya ezutekwa obodo niile nọ na Anambra ọnụ. Ma ndị nọ n'ndị izi nọ na Anambra fe ya eketekwa oke ahụ. Ife ndị a ka anyị na-ayọ ya lee n'ọfọ n'Obu anabatala unu. Akwọ na-atụ ite esiri ọ sị ya gaziela unu, ya gaziela unu, ọ gazigola unu. Nnọọ nri nne afa m Michael luo na Rama, luo na India baa m Rama. Michael na-ebu mma ebe am as a Catholic, I'm a Michael, but when I get to India they name me Rama, the arrow, the one that fights for Christiana. So I'm a warrior throughout. So none rinne biko gọzie ife a ewetara. Ahụkwa mgbe a ji tụkwasị anya tụọ anya n'ụdị ihe a, mana daalụ rinne, daalụ. Ya bido m ụtọ, Alice ha na ha amalụ na ebe nsi anụ dị na izu ike eme ọfụma so daalụ rinne. A na-asị na ihe iwetara anyị ncha ga-eri ya n'udo na ọṅụ. Anyị ga-eri ọ ga-adị anyị mma n'arụ, nye anyị ezigbo ihe n'arụ, nọrichi anyị arụ, anyị erie lite amamihe, lite ndụ, lite arụ isi ike. Gị nwa wetakwa anụ na ebe isi wetenye anyị, ọ ga-anachi elu gị mmaji kwuru mmaji, ọ ga-enwe multiplication, iko ga-ama nnọkọta kpọọ nkụ, ọ ga na-abata mbata. Ọ nwee egwu anyị na-agụsị na a na-ewepụ ọdọlụ ka ọ dị, ka a na-ewepụ ọ ghara adọ ka ọ dị karịa. Eze ọba daalụ, anyị na-ekele. Thank you, sir. So we'll start from here. My name is Igbonri. I'm from Nanka. I'm a 500 level. You're welcome. My name is Chinemelu Adobilinda. I'm from Nuobi, 500 level. Name of the school. Okay.
Okay, Chukwuemeka Odumegwu Ojukwu University Teaching Hospital. Teaching, okay. Thank you, sir. You're a medical student. Now go on the moon of Matamari. My name is Obu Ezumezu. From where? Okay, Ika. You're welcome. You're welcome. You're welcome. My name is Excursion. I'm from Igbonri, IGBO. I'm from Chukwuemeka Odumegwu Ojukwu. You're welcome. You're welcome. I'm Onyedika Chinazebe, medical student, 500 level, Chukwuemeka Odumegwu Ojukwu. From Hello, London. All right. You're welcome. I'm Odumegwu Anita from Igbonri. I'm a 500 level student. You're welcome. Hello, Bandiwo. My name is Obu Ezumezu. I'm from Igbonri, Anambra State, and I'm a 500 level medical student. You're welcome. You're welcome. I'm from Akko Nagwata. I'm 500 level medical student. My name is Obu Ezumezu, a 500 level medical student. Chukwuemeka Odumegwu. I'm from Unkosa. You're welcome. I'm Stanley. Yes. I'm a medical student, 500. I'm going to You're welcome. My name is Benita Izodine. I'm from Umuchu. I am a 500 level medical student. You're welcome. In Malaysia, is it? My name is Chukwuemeka. I'm from Teje. I'm 500 level student. You're welcome. I'm Bonenna Gospel. I'm Monyo Moya. I'm in the local government Anambra State. 500 level. You're welcome. Thank you. Yes. My name is Ariel Chidera. I'm from Enugu. Enugu here. Okay. Of course. You're welcome. Thank you. You're welcome. I'm Chukwuemeka Chima. Yes. I'm Ozo. You're welcome. Thank you. I'm Mahadum Chukwuemeka Odumegwu. Okay. No. You're welcome. I'm from I still from I'm on 500 level. Now Chukwuemeka Odumegwu Ojukwu University. You're welcome. You're welcome. My name is Chukwuemeka Odumegwu and I am a 500 level medical student. You're welcome. No. Amadike Precious Ngozi. I'm Imo State. Umuakolu in Anjaba, Imo State. I'm 500 level and I'm a student of Chukwuemeka Odumegwu Ojukwu University. You're welcome. No. You're welcome. I'm Obu Stanley. I'm Osunmenyi. Then I'm named Sam. I'm a coach. Nonso Uchobi, onye obi dị Agba, Uguta local government in State. My school is Chukwuemeka Odumegwu University. Thank you so much.
emerge me like wow. My name is Obu Ezumezu. Collect that from my collect Okay, very fine. You're welcome. No. No. My name is Chukwuemeka. Yes. From Okay. Okay. Afambo Kikocha Martins. Abmonyobo. In Anya, if you look at the medical student that paid me visit today, you can see we have some, there are some men here, there are some women over there. As a prophet, I see what is going to happen maybe in future. I always am ahead of future. I speak the truth. So today I'm advising the Igbo youths or the Igbo boys to make effort that they started their education. They should take the education very serious. You can see women in every institution, in every prastata, in every high places, women has taken over. In teaching business, women has taken over. Look at the student has come today. You see women, see boys, they are 11, 13. So Igbo youth, not so stop abusing your father, you are elder statesman in social media. I commend that you people should go and learn and speak less. The Igbo speak, make a lot of noise. They make a lot. Empty drum make the loudest noise. They should learn how to be core value, how to speak with one voice, because this country today, with all what is happening today, is we are the architect of it. We cause it by ourselves. So we have to go back to our drawing board than to abuse your elder statesman in the social media because of truth. There's no true election. There's no true election in Nigeria since I have grown up and know up to today. If you don't know, even in your state, even your ward, there's a vote buying. And I'm not a politician. I'm not supporting anybody. I'm only a prophet. I speak nothing but the truth. When this election come, I said that thank God for Peter Obi to come out. And he has made us proud. I said it. So stop abusing your elders. You cannot value. If you go to any state, behave well. So please, I encourage women for all your effort. You are taking over everything. Then I encourage you, the men that are still have the courage enough to face your education. Instead of Yahoo plus, this and that, going to Ghana and all those things. It cannot help you. We have to have a handwork. You have to be talented. You have to be educated to face the challenges of this future. God bless you all. You can sit down and ask any question you want to ask. All right. And now, I did have one way out. And that's the other and doctor to be make it others now. But with this common leaf, you will get 18 years now. Squeeze water, any water out of it. Only open an anyway, that 8 to 2 more hiccup. They were any people that million here. Automatic. On the process itself, I don't know with the insurance waters. Say, on the year process into. If I knew or four, what case in the idea of if I bought 4 on your 40 is a secretary. So dance, a little governor can idea. On the by himself,
Unfortunately, let me just bring you sample of It's a bargain. You fall down on the edge down. Or mother, I don't know. So when they say, hey, now for traditional people, no. Look at it, let's go back. Let's go back. It's being used as a thickener for soup, like achi in Igbo land. For thickener. So if you say that the only traditional people hold offer is not good, this and that, but in the market you used to make it soup. Are you not deceiving yourself that one man of devil or one man of God tell you to go on the burn of fire at your bunna because of is truth. Ndibo dotoro obo na obubu ki ihe ojo ji na batara na obu ha ka eji na nwere ihe mere ụmụ ha ka eji na nwere ihe family ha ha kwuo okwu na ofu anya ka da asị na Igbo land. Sometimes they will tell you say ejikwelu ngofo it's not a bad thing before that food. And in Igbo names alone 5,000 names over or even 1,000 names contains of ebu, of forma, of what became, of what is so many names of matter. So if ofo is not something good to Igbo land, the Igbos will not be use it to name their child or their forefathers. So I don't know why some people, because of money or selfishness, they want to be more churches than Pope, are condemning their own indigenous things or medicine or their clothes, their language and everything. So that's why sometimes I blame the Igbos for what is happening to them in Nigeria today. Not to abuse people in social media. It's not the end. But for we to speak with one voice, for we to have value of what we have. So this is this is very healing plant. Not only that, it works for everything, rheumatism, BP, heart problem, the leaves alone. If you Google it, you will know more better about it as a science student. This is ogris leaf. It's well known to Igbo people. Ogris leaf. So when somebody is sick, it's for use for cleansing. It's used to remove away evil spirit and everything. Even when you are having toothache, or that toothache, the root, when boil it, and you put a little potassium on it, when you hold it in your mouth for some minutes or so, it will kiss every egg. It's very good for toothache, and it's being used for cleansing. Evil thing doesn't enter where ogris is. That's what we, the Igbos, use it for. It's very a fight against cancer, anything cancerous or breast cancer or whatever cancer. Akwogu is very good. It's a healing plant. So all these things they are secretary at the same time a healing plant. This one is you can see it in every home. It works against thunder and evil spirits. That is, they call it thunder protector. It's against any evil spirit, anything. Anywhere this leaf is, winches, doesn't tamper with it. That's why the Yorubas call it Aje Ofule, Ejo Obaile. Winch never not the touch them. It's highly forbidden. So when you cook it, like somebody has been admitted in the hospital after giving so many drugs, it will from worse. The doctors, as you people are, call it complications and other things. Maybe the hand of evil people. If you use this to cook and let the person bath with it, if you give him any injection, any tablet, he will respond. That is the work of this. This one is apple milling. This apple milling is a very big thing. The back heals a lot of things. When somebody like a woman who is having miscarriage, with the back and the leaf, after the woman cooked it and started drinking it, the child will stay, will no more abort. So that is the work what we use. It is one of the secrets in the Igbo land. Akpun mili, akpundin mili. Any lung infection, any virus. That's why this what do you call it, jaundice or hepatitis B.
This plant removes jaundice, typhoid from the system, and it destroys coronavirus. This is what I have during the coronavirus. Some people say they can't breathe anymore. Well, after cooking this thing for them, they feel relief. This coronavirus is very good against any infection, anything respiratory sickness. It cleans the lungs. That is Akbu, and is one of the sacred trees in Igbo land. This is what we call it akanato or opugalite. Anything like this cancer of leg, what they call achele, all that you know, medical find so very difficult to cure it. But this thing, take care of it. It's as hot as pepper itself. That's why they name it Okugalito. So it is a healing plant and is one of the highest sacred trees. So you use it to cure a lot of things. Mostly if somebody is having this, what do you call it, migraine. That is migraine, headache. That's migraine. And that migraine, this reduces migraine to nothing. So we started this school. If we are in the school, like I am in the school, for more than 35 years I'm on the site on the indigenous medicine. You know, I don't know any professor in university that will face me. But maybe because we neglected our thing, the government does not help us to improve on this thing. So this thing, it cures headache and so many things like achele is one of the healing plants. And you can look, this is Abu. They talk about spirit of Abu. When in Igbo they say Abu anakpagi, because Abu is a benevolent spirit, a spirit that brings blessing, a spirit that controls the four elements, the fire, the water, the air, and the earth. It's the head of all spirits. So if you didn't do it very well, the person will start being receiving. If he's a medical doctor, sometimes he will forget scissors in people's belly. Sometimes when he after doing operation 4 days, that place will be bringing pus out because maybe he has not settled his spirits, that is guardians. So Abu is a chief healer in our traditional belief. And you can see this one, Odopo. So in medicine, if you want this thing, it's very good. Like this man having cough. If you pound this in with a bitter cola and put it honey or red oil, the person lick it, it heals cough. And when somebody is being brought to a clinic and is in state of coma, if you know whether the person is still alive, you just take this few of this leaf and put it in the fire. This is how we detect somebody who will survive or not in ancient times. When you put it in the fire, you match it, you squeeze it. After squeezing it, you put it in the person's nose. And when they inhale it, you will sneeze 3 times. You know that there is a hope on that person. That's what the tradition uses it to do. Most powerful tree after Anuebe, by having Anuebe, this is Ungu. That Papa Bianca said, Anane Fungu. You know, Papa Bianca, the former governor of Enugu said, answer Anane Fungu. That is Ungu. We're so powerful that any evil person does not enter or does not penetrate. Any evil person cannot even go to serve Ungu. Ungu is so powerful that when a mad person comes, you take the leaves of Ungu, you match it with raffia one and give to that person with sleep, or put it in the eyes of a mad person. Very little time the person will go off. And after repeating it for many times, he started coming back to his senses. It's being used to cure a lot of things. And when evil spirit is holding somebody, when you come here and pray, and that spirit will leave immediately. That is Ngudike. Oya kandi boji atunusu echekudongu jewe nkwalaru noyi. Yeah, somebody that think I go do you this, I go show you pepper, I go do this. But when he see you, nah, you go just be like, oh, think way on. You go just the open mouth, you no go fit talk. And this thing they do. So you are welcome. Thank you. This one they call it the spirits of iron. That's the goddess of iron. The other people, Otutu. That one they use for blacksmiths. That is what they do. Bam, bam,
That is otutu. That's where the knife comes from. All the metals come from. But we can call it otutu. Somebody, every time you have accident, you have anybody, you have a misfortune, sometimes Okada, sometimes motor. Why is it so? They will say, go to Otu, have you settled Otu? When you come here and pray, those type of things we cease in our own traditional belief. Let's go. This is called Oji. You know what is Iroko? It's one of the mightiest of anything. Iroko tree is one of the mightiest trees in the bush in Africa. It used to be very big. So in our ancient belief, they say Mporomono adi ebu Oji. Mmako adi amako Oji. When we let Oji ebulo, mother will embrace the Oji. So no matter where somebody, that's why we use it as a secretary. When we come here, when we pray to Almighty God, even Jacob meet God on the tree, palm tree, and everything. So the Africans should believe that all those trees have connection with the Almighty God. God always answer people through that. That is intermediary. The secretaries represent some entities and everything. Iroko is wonderful. It's a healer. It's being used to cure so many diseases and other things. Iroko. If you Google it, we know more better. So, Obuchi. All this Obuchi. This Obuchi brings a white liquid. Obuchi. Every male adult in Igbo land, after marriage, come of age, become inducted in the age group and everything, we have Obuchi. This Obuchi represents like guardian angel. So that guardian angel, anytime you travel, come back, you go there and meditate with Almighty God. Because that's why the Igbo they say, Obuna Chiya draw this, and when you make it, we have to make an accident. Like those church pastors will go bury their pastor for Abakaliki, their boss enter river. All of them they except one person itself. So it's a grace. So that's why indeed we use it. If I have an orgy, that orgy is a fruit, the highest sacramental, I will tell you, that is not adulterated. And it heals, the color heals. Even though somebody in there we can revive. On the asava, if a coffee na lukwa, or on a lukwa, kola nut. So it's very wonderful. This is the kola nut. Let us go to the sacred ground. They call it ubulinu. If you see when the flower is coming up, it looks like coronavirus. That lab, the coronavirus. They call it ubulinu. When the white flower is there, we look at that pure coronavirus. I use it also to cure coronavirus. They call it ubulinu. The root used to be yellowish in color. It's very good for malaria and typhoid. We used to cure malaria and typhoid. If you go to market, you say ubulinu, it's special made to cure malaria and typhoid. And also it's been involved in for diabetes. We go to the one that cure diabetes very, very well. And let's go down here. That's where we normally use for healing. The water we normally use for healing is a well of life. It's very well of life. It's for healing. It's for healing. You can see our Blessed Virgin Mary. You can see an Ark of Covenant. They are looking as searching for Israel, which Babylon took away and everything. But thank God today it's being replaced. It's at him. There is nowhere to be found in the world, even in Jerusalem. So instead of you to go to Jerusalem to have JP, you come here and give us a JP. Because you have seen the Ark of Covenant, which is nowhere in the world. You can see our Lord Jesus Christ. He's here with his mother. That's why we meditate. We put light every day. We meditate here also. And this is the Jalalasmi, the mother Hindu, one of the threshold of Krishna consciousness, India.
The Indian believe that a woman is the Almighty God. A woman is the creator. A woman that's why they have respect and honor to women. As we Christians in Africa believe God is the man, the Father, the Son, and the Holy Spirit. They did not put woman, apart from Maria who born Jesus. So, but India believe that God is a woman. That's why they worship Krishna, they worship Jalasmia, they worship Vishnu and everything. So it's my spiritual wife. I brought from India to me. So you're welcome. You can see this is Obu. This is Obu. Obu, they call it Obu. Obu. You know, it's different from the other Obu. This root is for super strong. All these men that are so weak on bed, when you put this in, put them with petrol gogoro, the woman will not say it happen. So you can see this one. His seed normally produces for diabetes. He has a seed like pancreas that normally produce insulin. So it's very good for this is what we use for diabetes. We make the combination of this in potassium, bitter leaf, and nchuanwu, because the work of nchuanwu is to make sure that it will work as a spring. It makes the blood in the arteries. So this one, combination of this nchuanwu and potassium, it helps somebody to produce or release insulin. It's very good for diabetes. The seed is like pancreas when they spray out seed. So thank you very much. Na obodo side eba yana na Obu eba the Obu security more in terms of funding. Then we recommendation inwe ocha gesi we nyere unu aka. Igbonri, we are very peaceful people. It is well back. But in anya, if we now nje una ogwu now, na-enye nsogbu to obodo abu Nigeria country, there are supposed to be some level of federal, that is free medical service. Anya dey enweti ya, and sometimes I ga kwa no ogwu dey afu doctor. Also na challenges anyị na-enwe n'obodo a. So ọ bụ na unu ya na-abịa emeketa unu nwee time to be create that is awareness ife gbasara health million aṅụ ndị mmadụ nkwa aka ndote onwe ha ọcha ti ịgba mbọ ka anwụ ji na atafa na-egbochi maka anwụnta. Ọ bụ na unu ya ebe munye aka o so na challenges obodo a na-enwe maka ndị nọ n'obodo a bụ Muslim ma ndị agadi nwaanyị ma ndị dị iche ma mba ndị bịara abịa ọrụ ụfọdụ amachara ife gbasa anụ na ihe anyị na-eri sometimes na-ebutekwara anyị ọya. So ọ bụ na unu enwe chance unu bịa kpọkọrọ unu ndị obodo unu gwa ha okwu ofu ma okwu abụọ n'ife gbasara arụ ike ọya amasịkwa anyị. N'ebe a anyị nọ bụ n'ebu the citadel, that is the powerhouse, the energy, the strong room. So we don't need any security. The spiritual security here is more than enough to chase a town or even a state. Ndị ụmụakwụkwọ ọzọ ka abịakwa onwe ka ebe ọnwa ịbụ from now. So I ga-abịakwa na-enekwa anya. And anyị nụ ikwu gbasara the outreach. O so na ihe ndị anyị na-eme ebe nke anyị nọ, ọ just na kịta anyị nụzi ya kịta anyị ga-agwakwa ndị zite anyị ebe a kọwara ha nọọ yi akụnụkwụ nọọ yi nchọ amazi otu a ga-esi wee nyere ụnụ aka. So anyị na-ekene gị na-asị gị na-eme. Thank you. Ogbajuo dọla amara ife anyị eme ife a doctor can do or duka this man nwere ọkwara enwe somebody na-afọ a little bit of cola with a little salt, you put it on a cold cola. Obula etu ọ na-afọ ya na usuo bitter cola. Otute bitter cola. Otinye mobile mmanụ na honey with that little leaf of all the hope. Ọ na-anwụ ya spoon 3 times a day. Before 3 days, that cold will reduce to nothing. So, emukwetu if to do n'ukpokwa mụ mmakwa na-enyere n'aka because
I believe that my service to humanity enwere limit. So ana m eme ya if ọ na-agụ m agwa ife na-eme. So unu na-eso that nkuzi ọdịnala Igbo. Any new occupant of the village, only trying but I mean this community, but if the essay donor has a copper or something like that, so they need service. Or any particular thing of me or the mother visit to be recognized in this place, or anything, or just obvious or set to labor to settle, or any right. Over 2,000 years, or one of the oldest kingdom and in Nigeria. Eba na anabata sala ekele ndị ọbịa. That's why ụmụ nwaanyị ma ndị Abakaliki na-alụta ụmụada enwe mmalụ nnukwu mmadụ ka nke a nọ n'iru ebe a. Ụmụ Abakaliki na-alụta sala ekele ndị ọbịa. Anyị na-anụ ọbịa rinne, ịghọtago? So ịbata obodo a, ịbatatego iduru ede ewetelu gị ụlọ. Ịnọdụ biri du free dịka obodo unu. Anyị adịghị achụ mmadụ, anyị adịghị asụkwara mmadụ. Anyị nwakwụ ife a na-akpọ osu anyị nwasubere osu n'osu amadụ si n'ala Igbo. All woman lelo. So obodo a na-anabata nwoke na-anabata nwaanyị. And ebe ife ọbụla ịchọ mmere ọ bụrụ you serve ị na-aga na secondary school. Na mgbe anyị enwepe anything bad news since ndị kọpa na-abịa obodo abịa. Nothing. Ife a bụ ife eji wee kpee ekpere n'ọfọ. Ịma na agwa gbara ụmụ nwaanyị dịka etu ndị ọkwa mekwuru ya ebe a na ụmụ nwaanyị ya bụ eji ọmụgwọ ibu ya ma rice ma ntọrịka. Ụmụ nwoke ebe ọ na njiri ife a na-eje mmanya ọkụ. Nna nwechakwa na-edote ya nwere ya ka the spirit mmụọ riri ife nwata eji ndụ kwụ ya ụgwọ. Ife a bụ ife eji ekpe ekpere maka ọdịmma Igbo. Eji atụ ụtụtụ nna anyị Zik, nna anyị Ọkpara, nna anyị Keo Mbadiwo, nna anyị Ojukwu na Nnewi. Bịakwa na ṅụọ mma ife a bụ ife eji wee mechie ekpere. So you're welcome. Nwere onye ọzọ nwekwara ajụjụ. Had the 3 batches. Okay. So this is the first batch. Okay. In some few weeks coming now, we'll still be coming with the second batch. Okay. Then with the 3rd batch. Then anytime when we such thing. That is Chiliju. And where anything I can just if you want to come, we'll start coming. Yes. Okay. People are now what anything, no protocol, nothing. What anything. Down on Ogini ki neche, ogini bụ mkpa gị, were okwukwe bịa nara masị n'ọkadịmma. Dr. Ramasi abịawo, o ji ekpere wee bịa, ikpepụta ndị nọ n'ọrịa na ndị ekere agbụ. Ramas Health and Spiritual Care Foundation ewubego nzukọ ekpere nke bụ ọpụrụ iche nke a kpọrọ Liberation Temple of Absolute God. O mebụrụ ya bụ nzukọ ekpere iji wee kụziri ụmụ ụwa ka esi eji mkpọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ya dị iche iche ya na iji wee kụziri ka anyị ga-esi wewere onyinye amara Chineke nyere anyị wee lụọ ọrụ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, ị nwere ọkpụkpọ oku site n'aka Chineke mana ị mara ka ị ga-esi